Verb drill ịga, to go. Ndewo, this is Yvonne and welcome back to Learn Igbo. Now, in this video we're going to go through the verb ịga, to go. So this is a verb drill session. But before we start, we're going to go through the I think the 6 pronouns that we will use in this verb drill examples. And these are m or mu, me, gị or ị, you, ọ or o, ọ or o, he, she or it, anyị, we, unu, you, the plural verb form, so the plural form of you, ha, they. Ready? Let's begin. Ka anyị bido. Ana m aga ahịa. Ana m aga ahịa. I am going to the market. Ọ na ị gaghị aga ụlọ akwụkwọ taa? Ọ na ị gaghị aga ụlọ akwụkwọ taa? Aren't you going to school today? Ọ gara njem nlegharị anya na Amerịka. Ọ gara njem nlegharị anya na Amerịka. He or she went on a tour to America. Anyị agaghị ahịa n'oge. Anyị agaghị ahịa n'oge. We did not go to the market on time. Unu a ga-aga oriri ahụ echi? Unu a ga-aga oriri ahụ echi? Will you go to the party tomorrow? Ha agaghị aga nzukọ ọmụmụ ihe taa. Ha agaghị aga nzukọ ọmụmụ ihe taa. They will not go to the study session today. Verb drill round 1. Ana m aga n'ụlọ ahịa akwụkwọ. Ana m aga n'ụlọ ahịa akwụkwọ. I'm going to the bookstore. Ị gaghị aga ebe ọbụla ma ewezuga ụlọ akwụkwọ. Ị gaghị aga ebe ọbụla ma ewezuga ụlọ akwụkwọ. You will not go anywhere except school. Ọ gara ịhụ enyi ya nọ n'ụlọ ọgwụ. Ọ gara ịhụ enyi ya nọ n'ụlọ ọgwụ. He or she went to visit his or her friend who is in hospital. Anyị agaghị aga sinima n'abalị a. Anyị agaghị aga sinima n'abalị a. We will not go to the cinema tonight. Unu ga-aga saa ahụ mgbe unu mechara ihe ndị a niile. Unu ga-aga saa ahụ mgbe unu mechara ihe ndị a niile. You will go to have a bath after you have completed all these things. Ha agaghị aga ahịa ma ewezuga na ha azụtachaghị ihe niile ha chọrọ. There should be a here. Ha agaghị aga ahịa ma ewezuga na ha azụtachaghị ihe niile ha chọrọ. Ha agaghị aga ahịa ma ewezuga na ha azụtachaghị ihe niile ha chọrọ. They will not go to the market if not that they haven't bought everything they need. Verb drill round 2. Agaghị m ebe ahụ n'ihi na okporo ụzọ adịghị mma. Agaghị m ebe ahụ n'ihi na okporo ụzọ adịghị mma. I did not go there because the road is not good. Ị ga-aga ụka echi? Ị ga-aga ụka echi? Will you go to church tomorrow? Ọ gara Enugu ịzụta akwa. Ọ gara Enugu ịzụta akwa. He or she went to Enugu to buy clothes. Anyị gara n'ogige ntụrụndụ n'oge ezumike. Anyị gara n'ogige ntụrụndụ n'oge ezumike. We went to the amusement park during the holidays. Unu agaghị aga ebe ọbụla ma ọ bụrụ na unu arụchaghị ọrụ unu. Unu agaghị aga ebe ọbụla ma ọ bụrụ na unu arụchaghị ọrụ unu. You will not go anywhere if you do not finish your work. Unu agaghị aga ebe ọbụla ma ọ bụrụ na unu arụchaghị ọrụ unu. Ha gara ịhụ ndị mụrụ ha n'ime obodo. Ha gara ịhụ ndị mụrụ ha n'ime obodo. They went to visit their parents in the village. Verb drill round 3. Agaghị m aga ọzọ maka na ahụ adịghị m mma. Agaghị m aga ọzọ maka na ahụ adịghị m mma. I will not go again because I am not feeling well. Kedu mgbe unu gara ebe ahụ? Kedu mgbe unu gara ebe ahụ? When did you go there? Agaghị m aga, ka ọ gwara m n'olu obere ụda. Agaghị m aga, ka ọ gwara m n'olu obere ụda. I will not go, he or she said to me in a low voice. Anyị agaghị ebe ahụ, anyị ga-aga ebe ọzọ. Anyị agaghị ebe ahụ, anyị ga-aga ebe ọzọ. We did not go there, we will go somewhere else. Unu ga-aga ma ọ bụrụ na unu nwee ego. Unu ga-aga ma ọ bụrụ na unu nwee ego. You will go if you have money. Ha agaghị aga ahịa ma ewezuga na ha nwere ihe ha ga-azụta. Ha agaghị aga ahịa ma ewezuga na ha nwere ihe ha ga-azụta. They will not go to the market if not for the fact that they have something they will buy.